Igbo bụ Igbo asị m ka m bịa ka m wetara unu ozi a maka na afọ anyị ekwue ozi ọbụla dị na anyị ewetara unu mana Igbo mana Hausa mana Yoruba maka na anyị na-anụcha asụsụ niile ahụ n'ọbụla isi sụọ ya anyị na-anụ ya sị ka anyị weta ya kịta maka ndị na-abụrụ ndị Igbo na-enene chanel ma asịkwa m ka m wetara unu ya unu ụfụ maka na APC gọọmenti atụpụgo ọgọdọ gbara ọtọ. Ha bịa na vidiyo anụnwa na ka m kọwaa ya n'Igbo maka ndị na ha anụ Yoruba. Ha nkọwa ya, ha sị na APC kpọkọnata ndị mmadụ ịmago ndị otu ndị agboro ma ndị otu ya ma ọsị ọha ha kpọkọnata ndị mmadụ wee sị na bịakwa unu tụela ya akwụkwọ unu tụechala emechi ha na iyi enye unu ego one n'otu anụnwa. Ha wee kweta ịmago ndị mmadụ na onye akpọrọ kpọọ nwanne yọtago onye akpọrọ kpọọ nwanne unu aghọtago. Emechago n'ịmago ka ndị APC si were igi elekshọn ha na ihe jere ndị mmadụ wee chebezie n'ego nwa na-ekwe ha na nkwa ha sị na ha afọghọzi ego nyanwa ka ha mee ha tipụta wee bịa mewe protest bịa mewe ngagharị nke iwe ọhịa na-akpụ ya n'oyibo ngagharị nke iwe na-agagharị na-eti mkpu sị na APC bịa nye ha ego ha na ha kwuru n'ihe ekwe ha na nkwa ha ya eme. Bikonu ndị be anyị na-enye vidiyo anyị na-anụkwana Yoruba share ya to your WhatsApp group to everybody ndị Yoruba ọbụla ịma ndị ofe akwa ọbụla niile ma ndị ofe mma niile ọbụla ịma share this video ka ha fụ ya ihe ha ji aka ha kpatara onwe ha nkụ ahụhụ dị nene ya kunu gbogbo èèyàn ló ń sẹ́ǹdì ẹ̀sìn ní orúkọ tèmi bá yín sọ̀rọ̀ orúkọ mi ni Ọmọdọlápọ̀ Adénísì mo wà ní Wọdé ní Lagos road first bank láti 15 years tí mo ti wà ní Ìkòròdú yìí mo máa ń ṣe òṣèlú láti Mùṣín ni ìgbà tí mo kọ́ dé Ìkòròdú yìí mo gba bọ́sà kàdí mí sí Ìkòròdú yìí láti lè máa ṣe APC nínú APC ni wọn àbá mi bí mi sí láti ìgbà tí mo ti dé Ìkòròdú lọ bá mi 15 years ní ìjẹ́ 500 naira APC mo lè ń jẹ ọdọọdún mo fi ń dìbò fún wọn lẹ́ni òtí ẹ̀ wá bí mi mú a máa bọ́ síta máa ṣe kàmbọ́sà a máa pe àwọn èèyàn bọ́ta àwọn tá wà nínú síìtì àwọn là ń ṣe kàmbọ́sà gẹ́gẹ́ bí pé àwọn èèyàn ní ọwọ́ ìṣèkùnṣẹ́ yẹn tó wọn ò fáwọn èèyàn lówó wọn ò fáwọn èèyàn ní ìfowópamọ́ ọlọ́run láti jẹ́ kí orí ìbò aṣáájú nígbà òru yìí ẹjọ́ gómìnà ẹ̀yìn bàbá fọlọ́wọ́ yìí ẹjọ́ ṣe àtúnṣe gómìnà. Igbo ndị ọma eji mmụọ na mma eji m n'aka na unu enenecha anya ya maka na onye kpata nkụ ahụhụ dị nye na ya na-abụ ebile maka na APC ekwuru ya na mgbe mbụ na APC atụpụgo ọgọdọ gbara ọtọ ndị aṅụ n'ihi ha na-abụ Naijiria ike mana a sị onye kwụrụ ọtọ na-enyo m Jehova kwụrụ ọtọ na-enyo gị na onye were isi aka na-atụdo nwanne ya ka ịmụhụ na aka na-anụ na-achịkwa gị na-atụkwa gị nwa na nwe nke gị aka egheta ga-asị na onye chie nwanne ya waka wute ihu aka azụ ya na-achịkwa ya waka. Ndị APC ekwugo na ha ya na-abụ onye ọbụla ike na Naijiria mana Chukwu nna anyị na-efe ya na-abụghị ike. Ụmụnne m asị nka m wetara unu ozi ya maka na unu maka osi arasị n'ole ọma ka eji na ji aga n'ogwu welukwa eziokwu na-achị unu. Igbo bụ Igbo ka ọ dị na mbọsị ọzọ.